Imo mama ihunanya Imo mama idinotu Imo Social Club kwe obi nwanne Imo mama ihunanya Imo mama ịdị n'otu Imo Socials kwenu obi nwanne Mazi Vin Ojunwa onye Chinyelu Eze National President Imo Social Club na Nigeria PN Onwumere Grand Patron Onogora One Imo Social Club nke Nigeria Founder Anthony Ujunwa First Vice National President Imo Social Club nke Nigeria National Secretary Sonubilinu Mazi Iayono Abiaba onye manedi no mma akane da kuko LC Ukebu Assistant National Secretary Imo Social Club nke Nigeria onye mani di mano ayi kanu sobilinu eti nwasi aro ndi zu ogwetenu odogun ni sono ikam power aka na-enyochala anyị akwụkwọ ego anyị nọ n'Imo Social Club nke Nigeria Chidi Osuigwe onye na-agbasala anyị ozi anyị biko jisi ike n'ọrụ ịnụ National Social Organizer F.A. Durujiako Sam Abakwam onye na-esokwa onye na-edozila anyị ife anyị ọfụma nọ Anthony Emezi Uzobianu Bakaba National Chief Defense Imo Social Club onye mabiabano lezie na onye na-enyochala anyị akwụkwọ ego anyị nọ o ọfọ isikwa ike barista Nsọfọ National Legal Advisor anyị Benedict Agaga ọkụ onye na-edula anyị ndị isi anyị ma ba na-aga Ekpukpo CC National Trustee Imo Socials Nigeria Julian Okpaleke isiokwu anyị n'otu ahụ Osisi ka nkwụ Monday Maduka Chief National Auditor
okokoronkwo ike agwụ na n'ọrụ ịnụ imo sojas mma mmanụ ịhụnanya nnukwu n'ụjaganụ ịdị n'otu nnukwu n'otu karịa mana ibe adịrọzi kobi nwanne imo mma mma imo mma mma imo sojas na baka anyị na-ejezinu jesu nwa sobili ezi nwokoro nkwọbịa chairman anyị na-aba Maazị en igwe onye isi oche n'ụmụahịa n'imo sojas nke Nigeria inwe osu bịaba onye isi oche na-eko n'isokwa bilinu ngịka anyị sojebe na-eko imonụ na-eriko esi tumbo owere dị nọnụ ụnọ dị na-echela anyị isi ike na-echenụ ome mgbe o ji nke na-echela anyị nọ n'Abakaliki CO ọdịna mmadụ Jolly Onweze ndị nọ n'ala eche anyị nọ ilu na anyị gaba n'ugwu unu na-elikwu na na-elote anyị ezi nwa si ala ngwa bịa isi ala ngwa bụ obodo elu SN Nwachukwu ezi nwa Uzu 1 of Amuzu na Bombise isi kwano Chief G.I. Elu gwara ọnụ Lekenenu Foundation members anyị nọ ka anyị rakwanụ wee bido Imo Social Boniface Nwachukwu ọnụ a ihe jiri ka London ụka nwafọ ya onye mani sokwanụ dịrị mba itoolu ka iso atụ Oluzio ka anyị na-ejenu Tena mando ka anyị
R.O. Ogbenna ọkwụkwụta ka ị nọ onye ọma na-enedola anya ọfụma nọ Anya jebe no Nnewi dena mmadụ ka anyị chekwube chebe ụzọ ndụ Nwachukwu ndị bụ onye isi oche anyị bi anyị ibe na Makọdị ka ị nọ nọ asị na Imo na Anambra bụ nwanne anyị enwero nkewa anyị ejebe n'ọzara dị na mmadụ ka anyị jekwube jebe n'ọzara D.O. Okike D.O. Nwapue ndị nọ n'Arọchukwu n'Ọhafịa branches Isikwike ome abụọ anyị anabazi ebe nde wọrị ka anyị na-abata nọ anyị abatazie na Lagos petron anyị nọkwa ya Maazị Ben Agbakọla Chief I.E. Ikonne Enyi one of Aba Isogba Pati Oduru onye isi oche anyị na-asabele SOM ụmụnne atọ ebe a gị na-achị anyị nọ ai anyanwụ onye isi oche anyị n'Ibadan
ọdụnna ene pita kwa kanye na bịanụ na-enwe na gị ka anyị so bịanụ ndezi anyị bịanụ mma ga-ebude chief pilot n'Imo Social eti nwa tu nwa bekeneli eti nwa siri mo n'ụmụ ahịa bịanụ onye mana gị na chi maazị otu nwa bịaba